highlifeng.com. highlifeng.com. highlifeng.com.
Other states or 7 other states. Everyone in Nigeria, everyone in Enugu. But that's the possibility in Nigeria. Only we like to get a very good offer. They too much to tell you. I don't only go on another. I cannot move from a 7 of the dollars. That is when I'm
ga-etinye arụ n'ebe anyị na-eme ụgbọ na ọ bịara abịa etinye ntinye n'ebe a ka ọ ya abụ ọnụ ebe ọ na-arịọ Chukwu maka ọ ya afọ ndị Igbo ka ọ ya abụọ karịa ngere karịa ozuzu ebe na Chukwu imezi na ndị gboo mana enwere supreme day ya na-abụ Chukwu onye ka a na-akpọ ebe a agbozi Igbo emerela aka aka ka mmadụ na-esi mmeta akara aka ebe ụwa ọ bụ gaghị Igbo na ọzọ ọzọ ekere m onye ọbụla eze aka ji ọma ya dị ka eji maka na otu mmeri ọfọ nzere a eze aka ji ọma bụrụ political king o nwere ndị ọzọ nwere iwu n'obodo ndị ọzọ emegide ọ bụrụ na gọvanọ alaghị adị iru eze ahụ ana certificate ọ bụrụ na ọ bụ ọdị eze aka ji ọma bụ onye king gọvanọ ara na pe certificate ọ bụrụ na gọvanọ ebere igbo na ya na eze anyị nene n'ọzọ possible onye ahụ na eze ọdịnala ka the king that is ruling from an ancestral school onye nwere bugad so ibe na-eme bụ an ancestral something ọ bụrụ onye na-akwụ na ọ ya adịla onye eze mma ọ ma onye eburu ya mma si onye bụ onye na-eburu anyị ndụ ya bụ onye na-abụ ya anyị ndụ ya bụ onye na-abụ ya anyị ndụ ọ na ndụ ya ara adị ya ya adịga onye na-abụ ya anyị ndụ ya Chukwu na-emeri ya karịa ka ọ tụrụ anya merie ya na eke merie ya n'orie merie ya na abụ merie ya na ngwọ today the kingdom can you have encouragement to their a na-agba ndị a na-echi echichi back to go through what they call training. That's training ebe a na-agba ebe na-akwado ma ọbụrụ just onye ọrụ abụ ka a na-echi echichi ebe a onye echiri echichi ebe a bụ ihe mere ya na ambassador of Igbo tradition and culture ọ ihe mere onye a so ka onye akwụrụ ọdịmma ndị Igbo wee na-aga ya bụ onye echiri echichi na-ebuga adị aghara na ebe a na-emekwu mmadụ ọghara na ebe a na-ekwu okwu asị ọghara na ebe a na-eme ihe na-adịrọ mma onye a ebido na-agbala alụ na-agbala nsọ onye ma alụ na nsọ emefe mba alụ na-eke ime ka mmadụ rụọ arụ onye echiri echi ebe a ga na-agbagharị ya ọzọ ime obodo ma eche ihe ọbụla eme n'obodo obodo ebido isi ha onye ji echi ebe a bụ ambassador of Igbo so na onye a ya akaba arụ ebe aka ihe ụtọ n'ime ọrụ ọ na-eme awụ na agụ onye esi ime ọmara okwuo na ya mara mmadụ onye na-ebi ime ọmara ihe ndị ọzọ na-aghọrị mmadụ azụ oge ndị ịmara ịmara ọkụ maka na ihe okwu na ịmara ibi n'ike oghere ịmụta ije nwere ya ndị mmadụ ndị ya ekweta na ịma ala ekweta bụkọz onye kwuru bụ onye echiri echichi mana ịmara ịmara ihe ihe onye echiri echichi ebe ara eme dị otu abachara ile ma enye gọvanọ dị orientation already so na ekpenyechiri n'ike na anaghị ejide m ọkụ agụnyere ebe n'aka wee mee ka ọ charuo ebe a chọrọ ka ọ charuo ekele m onye ọbụla dịka ife omenala ndị Igbo nyebere Chukwu ọ Chukwu obelere ndị Igbo onye ndị a niile ma na-aga tọkọzi abụrụ ya omenala o nwere ụmụ ntorobịa ndị nna enye nkụzi na ịntanet ndị si na mmadụ esi gaazị baktọ omenala iji ya baktọ omenala bụrụ ije na-agba ọgwụ ịgwọ ọgwụ ahụrụ maka omenala ndị Igbo onye chọọ ka ọkọ ọtụ ụkwụ na onye na-eme omenala ndị Igbo bụ ụtụtụ o nwere ihe ọjọọ na-ekere Chukwu ada ọ na-eme ka Chukwu dozie nye mgbe Chukwu ji wee chọọ ndị na-ekwu God's time is the best ya bụ na ọ na omenala ndị Igbo ka ọ dị na ị na-ayọ Chukwu ka Chukwu meele gị ebe nwere ike Chukwu ama mgbe ya mgbe anyị na-ayọ ya onye nwere ndidi ya ajụzi onye nwere ihe Chukwu na Chukwu mere erie Olize bụ onye kọsụ ụkọ na gwọ ọkụ ezi egwọ ya kakọ ụmụ ọgwụ ihe ya bụrụ omenala ọ dị sị mgbe eji ebute kọtizin wee bata n'ime ụka kọtizin dewasa oge ị na-abụzi sọ ndị na-eji ebe ịma na ndị a bụ ndị kọtụ ebe a otu a ka ọ dị na omenala dị very separate and very solid mana ọ nwere ndị na-akọ ọkụkọ na-eji anya ka a wee na-akọ ọsụ kọda wee go invite ya some strange energy ka nkụ ihe nwere ọ bụ n'ime ime mmụọ ana energy invite emebere gị anything that's energy mere invite Chukwu ka ọma bụ Chukwu nwee ka ọ bụrụ ụmụ mmụọ rụrụ arụ ebe ndị a ka anyị na-achọ ka anyị na-agụsi ka ndị mmadụ malụ omenala ndị Igbo imeri Chukwu imeri Chukwu mmeri ya ọ karịa ngede karịa obodo ebe na Chukwu onwekọ onye na-ebere Igbo na Chukwu enyego gị ọtọrịtị ime permanent ime Chukwu nyego gị ikike ime na o nwere iri na-eji ya na-azụta Chukwu je na-ayọ ya ka o meele gị mọgbagọ gị were aka ya onye ka ndị Igbo na-eji na ọ nwụrụ ọ karịa ngede karịa obodo ejebe na Chukwu na omenala ndị Igbo na Chukwu ka ejiwe were ọjọọ aka ọ na-ebere Chukwu ndị Igbo ndị na-ara agba Chukwu okwu ọdụ Igbo na-eme maka anyị na Chukwu bụ nna na nwa ọ nna na nwa ka anyị na Chukwu
ya onye bụ a na-ekwu okwu a na-ekwu ya na-eme arụsị bụ chukwu bụ arụsị ka arụsị niile n'ụwa onye ndị Igbo daalụ ayaka Igbo gburugburu aga m bụ nze ọnze bụ Jerome Enechọnweze Nnechi JP Igbo Migori Kingdom and I don't Obi Igbo niile ka Obi ibe niile amụtara amụta dị enwekwu Fulani ọ n'ebe anụnwa ka bili so mwepụ n'ebe a mụ na gị yili eje nnukwu ogodo eje agwa ebe ndị bili so mwepụrụ mụ na gị so eje na mmụ nkịtị iwu ebe ndị gala so mwepụrụ ebe a ka ile niile amụtara na apart from ndị agalabịa n'ụkọ ndị Fulani ndị ọzọ bụ ndị Igbo nọ asụsụ ka echenji therefore no bụ headquarters family n'anya nọ bụ ya na bụ ụmụ eze ọra ọ bụ na ije na Baịbụl ị ga-ahụ na Jizọs Kraịst bụ eze ọra ka a nọ onye anyị nọ na nke bụ eze ọra bụ eze dọkịta nnukwu omeka eze ọra ka ọ bụ so n'oriri anyị na-elite aka bụ ncheta nna nna anyị ịma na onye anyị bịara nke tata bụ eze anyị abịa bụ eze ebe Igbo eze ebe Igbo adịghị ya na anyị nwebụ ndị Igbo akwụrụ ya na anyị akpọ shọt ka emere nye anyị bụ ndị Igbo anyị bụ ndị Igbo ndị be akụkụ na anyị bụ emeji Israel bụ n'ọnwa kabasi anyị esoro Israel so na nke nwa anyị nọta aka na anyị na-ekele Chukwu na anyị dị ndụ wee na-egwute nes wee na-agbakwa osiele na anyị ka bụ ndị Igbo and na Chukwu nyere aka na ndụ anyị ka anyị sọpọtụ ihe niile ese na-eme anyị na-anabụ echiri m bụ Igbo ebute mbọ ihe bụ iru anyị oriri nwoke na-elite aka maka na ndị nwa bịalụ ndị bụ elu na arụli na arụli ụdele mmadụ n'obodo ọnwa obodo ọzọ kwụdele mmadụ obodo ọgụ ya na-abịa bụ obodo Igbo family and Igbo community ka anyị nọ ndewo mana onye ya elu anyị ete uju emetie were onye nke ọzọ ya weta ego ọ bụrụ na uju ejiri ego uju kpatụrụ ego ebe niile mana o nwere ndị ngwọrọ dịka na agba ihe na-agacha ọwa kwuru naanị bụ na nwatakịrị nọ na Aguleri maọbụ nwatakịrị nọ na mkpakpalụ mekọtara wete ụba mmadụ akaja ọwa kwuru na kidnapping na akwụsịbụ ndị aja na anyị na-araghị ije n'ọnwa bara wee tie ọnwa na ọ bụrụ na ịbụ nwatakịrị wee jee wee kụba mmadụ ọ sị na ọta adị ka nke gị na-ebi ndị aja na niile tie ọnwa na bịa fọ chedo mma bịa pụtawo eso na PA eze dọkọ Akajọwọ ebe ọbụla Akajọwọ ya aga Hey!
Special announcement, please. Especially to all the cameramen. It is expected that every cameraman should have the zoom lens. There is no point besieging the guest whenever he or she is around. If I got it, you do the kingdom.
Weka na mbele. Kasi area magamani. Raise your camera. Mama. Abala mubu. Atuwa brama no. Abala mubu. Ndi bela ba ko no ku watata. Kesi be do ba ko me de sunu gyo. Ko me de sunu gyo. Ko me no yo. Ko me na no. Ko me na ko. Ko check na na ya ka ni ga ka. Ko check ni na ni go ni na. Ni ko la dia je ni na na. Nobody knows what you want to know, right? You gotta go after address, no address His Majesty. And you have 2024 World Festival Cruise Comments. That is the comment from the throne of His Majesty, Ezra Dr. Chukwemeke, Ezra the God of Enugu. I welcome the Bolivarian, the Igbo race in Nigeria, Igbo extractions of African America, Igbo communities in Jamaica, that is Jamaican roots, the Ceremonial Igbos, Igbos of Equatorial Guinea, and others represented physically and spiritually here today. I equally welcome all the friends and well-wishers of Enugu who made out time to be here to celebrate our father Eddie with us today. Once again, with utmost respect to our forefathers and ancestors, we remember and celebrate the progenitor of our great and dynamic Igbo race. A race that is secretly admired by all, but openly resented by neighbors. The God's own race. We here in the present habitation of Aguleri and the original abode of it continued after the dispersal of the children to carry out with the onerous task of the firstborn responsibility of preservation, protection, maintenance, and sustenance of areas, traditions, and practices. It has been my clarion call that all the children of him should once in a while visit Aguleri, their father's home, and participate annually in the Remembrance Day in Carnival. This will help us to restore peace and avoid violent crimes in the East. May I greatly appreciate the Lord of Anambra State Professor for creating peaceful, conducive, and friendly atmosphere in the state. A situation that has enabled 2024 and 2024. Never no. Eze Dr. Chukwemeke that is Ambassador Onyinye Git till the throne of His Royal Majesty Eze Dr. Chukwemeke for okay. Your Majesty, and I am no chukukalo wanine kene nibo anjo kene nibo jibe ne wache igoma mwana kene chine kene isi ndidwe
adịghị mma na-eke adịghị n'oye adịghị n'alụ adịghị na nkwọ abụ onye bụ nne na-eso onye awa n'echiche anyị na-echi tata echi anyị na-echi tata anyị na-echiri oge maka ibe ọzọ n'aka anyị na-enyere ndị Igbo niile aka ị na-enyere ụwa niile anyị ji echiche echiche a na-eche ka isite ndụ na arụ ike isite ogologo ndụ na arụ ike na ezinụlọ gị udo tara tebụl na adị n'ime ọganihu dị ebe ahụ onye Chukwu nyere ndị Igbo na Iduere Kingdom onye Chukwu nyere ndị Igbo na Iduere Kingdom iji na-apụ ajọ mmụọ zụga ezi apụ ajọ mmadụ apụọ adịghị mma na eke adịghị n'oye adịghị na adịghị na ngwọ na-aba Chukwu okike ka e nyere gị ka inyere Igbo niile aka ana nna ya Chukwu na ya na-azọ mmadụ ka Chineke bụ ụzọ nye gị n'uzuru oke maka onye Igbo ekene m unu Igbo ekene m unu ibe anyị na-eme ibe anyị na-emeli emeli ibe anyị na-eme ka anyị mee kịta bụ ibe na-emeli emeli ibe nye gosiri ihe ọ na-arụ kọwapụta ibe anyị wee na-ekele Chineke n'obi Igbo tata Chukwu anyị na-ekele gị n'ime ọgụ na ya nọ nke ụdị anyị nọ ka ịbịa mela ọgava abaji erike gị bụ Chukwu okike gị bụ eze ndị eze gị bụ nna ndị nna gị bụ ndị ọcha na-agbọ nkebe spirit and angels ibe anyị nwere n'ebe a bụ spirit and angels mmụọ niile na-agba ezigbo mmụọ bịa Major General rụrụ ọrụ na Nigeria gọọmenti wee rụcha ya wee bụ general wee rịta ya n'udo na ọṅụ rụkwuo moto ruo ebe dị iche iche eyirịta ya n'ọkwa oge n'Igbo elugo na-adịghị mma na eke adịghị n'oye adịghị na ngwọ echi anyị echi tata bụ ogologo na-arụsi ike ka Chineke nwere ndụ chebe ndụ gị chebe ezigbo nwunye gị chebe ụmụaka gị niile ọnụ n'ọnụ n'ezi okwu agọ ụnụ nwacha asụ adịwe binye ala Chukwu elu Chukwu gị na-eke gị na-ara gị mara oyi eke ma oyi eke mara ọchọchara ka na-ekwu okwu n'isi okwu agbo okwu ndụ okwu arụsi ike okwu aṅụrị ụmụ mbunye elu ndị na-esi adịkwu unu mma The global personality. Ngwa ke haji bia wota bani haji bia wota ni haji bia wota ni bia Benjamin
Thank you very much. We appreciate it.
person before you is Fred Pedro. She's been doing a lot of things for people and African Americans. The request that she be given What is the microphone? What is the dance to Guyana is the same, but I dance. between 400 and 500 persons. And and I go back in the
Now, members of His Royal Cabinet, Principal President of the line, America Mayor, from AKA Let's go. Chineke nyere gị ihe na-echi Igbo ndụ a ma ewurekwa ohere a ọbụsa asaa bụ sọsọ Secretary General of Alaeze Igbo worldwide. I was the first national legal advisor of the movement for nationalization of the sovereignty of Biafra. I was with the late Dean Chukwuemeka Odinegwu in Washington DC to open the Biafra House and Voice of Biafra International. On January 10, 2025. But oh no. Now go to your check and man even in the my biasa. Nana gave a candidate cabinet. Nakana Poman and a bomb. Enugu Aguleri you work in the moon. No, I can't do it. Sika akubaliga ngaro na niwa gwaina ndia siki we bisanya kan ngaro na baya ko wadila en madile ngwa ngire na ni gori na ma ai sika kele ka kejo ko How do I get it on the raffle? Tell us your name and your title, sir. How about I can to Afambo, Royal Majesty, Professor Igbo Chendo, Igbo na Abuja, is in Igbo na Abuja. I will only do a actually na the ancestral palace of Igbo land in the kingdom. His Majesty is a Dr. Chukwuemeka oh, Kwakam. That I can again. I will only do a actually. I am the Webia, but I can say Meka was a clear. Obo Chief. Obiora, Ato Obiora, President General of the Youth Worldwide. It is a young one around Igbo, and as the Anambra State. West Island, Makenya, Igbo. Even you see Abuja, Ebioboda. I wear more Cielo. Now, the command is wedding, and Igbo India, Bulienu, and Kalugu, and I want to dedicate one of Igbo land. I can get August in on him of Moncanas, the Ivamacan with me, I give a kind of Balosa. Well, see, your word of encouragement in a Bedicate, Ndi Bonina, in the kingdom. Encouragement in a year about Mumebo. When I met him, Magana said the coach. Before I met Emma, a Bedicate is a selfless man. A Bedicate is a lover of handwork of God and humanity. Offer money beer, I only took money beer. Why go to a banner of Bunina and Agmo? There's the president worldwide. And don't reality by the way, yesterday, to a guy of the Sikiri. You and I met the man say, I'm so proud to identify with him as a brother, as a friend. Thank you. Yes, you. To Igbo Chendo. You were Lion King of Africa. The Lion King of Africa. That in the I see Kakman, Kobe, the Gino Pascata, Igwe, Chukwuemeka, Idu, Kingdom, Chikadi, Kobe, the game. Now this on again. Ija bro ije bidota ife a bụ nkwanye ugwu ndị Igbo na-enye m dịka the President General of Ohanaeze ndị Igbo Youth Wing, back-to-back president, former personal aide to the governor, and a youth mobilizer. Ọ bụ na elu alụ ndị Igbo ọlụrụ nne ụdị nkwanye ugwu a ka a na-akwanye, and ebe anyị nọ tata bụ n'okwu ndị Igwe ga ebe Igbo si bido. Igbo niile ejikọ aka ụnyaahụ ka anyị tinye nna anyị na-ana bụ Chukwuemeka Igbo Anyanwụ, anyị dọnyere ya n'ala wee si ebe a wee gbalụ bịaba maka na Igbo niile si na a ga-ekpunye m ugwu a taa Ebedike ndị Igbo bata Igbo Chendo ji wee si Abuja representing
diaspora esi ka ọ bịa kwanyere m ndị Igbo niile ewepụrụ ụfọdụ ụka n'obere otu all of them could have been here mana ike ka mkpa bụ na anyị anọdugo n'okwu ụka wee mee ife kwesịrị eme nze nri mee ife kwesịrị ime ana m ekene onye ọbụla ị na-eme anya ma na obi yes ndị ọba ndị Idemmili ndị Anambra ndị Igbo niile in general ịgbado happy yesterday anyị kwulie na be Iwu Anyanwụ and people are trooping down and I'm very very grateful. Thank you. Echichi m bụ Ebube Ike ndị Igbo. Gbasana anya aba gị n'uju. Afa m bụ Ambassador Atọ, Chief Ambassador Atọ Obiora. Ndị Ebube Ike ndị Igbo bụlụ Chinedu Ugo nke mbụ na ana Igbo niile ndị ọha na eze. Then at the same time bụlụ onye ife ndị Igbo na-amasị ụdị ma ụdị ọbụla onwe ndị a ga-ekwu ebe a nwee ndị a na-ekwu kama ife anyị na-eme ka Igbo dị mma Igbo ya dị mma ofu anyị na-aga ọlụ eze nri tata bụ na nkịta bụ mbido ndụ ya maka ọ ga na etu ọ na-akwụba aka ọtọ wee na-ekpele anyị ekpele amala ngozi na ndụ ama akọkọ bie Ifeọma ga na-emebi ya ọ ga-adị ofu Igbo ga-echebe ya Chineke ga-agọzie ezinụlọ ya gọzie ndị nri niile gọzie ebe anyị ji bilu n'obodo a daalụ anyị kere gị arụ ọzọ a bụ ezigbo agụ onye ọbụla anyị na-anọkọta tata wee jee olili eri ga-anọkọtara ọzọ oligbo anya n'elu ka nka anyị na-akọtara ya akọta ya nke anyị ka na-akọta anyị ga-ejama anya ndị nkwado ihe Chineke ndị ọjọọ Aguleri ọwa bụ aga telini ndị ede n'ugwu telini ndị ede n'ugwu Aguleri protocol. Ndị ọzọ gaa banye odogwu watabata I am excited. What an honor it is to be here in Aguleri, celebrating with everyone. I am looking forward to returning back, bringing my family with me. I'm thanking so much to King for His Majesty is here, and Her Majesty. What an honor, and I'm humbled. Thank you.
I can again. I will let church do a tata. Can you go with again? I can again. I can again. Abamela so woni bi na eme ejueche ya echicha kedu bi na gba ndị Igbo the ancestral palace of Igbo land ibe ni na eme igare ti do si di na eme kedu bi ya eki gba I can again. No. No. I can again. I can again. But I have again. I can
President Andra, abaga na beta bila na meme. Oh. America. Mwe kwa sekondi. Mama ka ala bara bi sika ye pe. Na no ko ge mbanya ine aba gi aba. Pasa aba ba na nute. Na Aguleri put isi Igbo. Omere na ya nna ndị ogbo osisi na-abịa ndị omeli ka anyị nete n'ime Igbo anya ka Igbo neta anya ka anyị bụrụ anyị kọta ọnụ wee kọta oke nke anyị n'elu ketere n'igwe na-abachiwa oke ndị ogbo osisi mgbe anyị na-ekele ndị Igbo bike ka anyị pụta ndị ụbọaka ndị ụbọaka general edigrade Chielugo I'll stop this one. This year, come again. I can agree. Good afternoon, sir. When I have again, I got it to me. I want in the Chukwamaka, you do the kingdom. His Royal Majesty, you go to Chukwamaka, you do the kingdom. Can you your word of encouragement, everyone? What the common Majesty matter? Was up to this level, and I position on now. We are together by my Solomon Sepedi position. In the late 90s. So later, at that time, we are running
Association of Nigeria, EFRA. Then from there, we came up to run the Cultural Heritage International, which I happen to be the founder and the national president. So I decided myself and the board of trustees that I get the office of our national brand patron of the organization. Some of our members also brought us to be the members of the cabinet as thought chiefs like myself. Money I think so much. And just an employee now, absolutely language. Now, Kusia, now, Bob and Israel are the only member by it. So we're not going to the Hebrew language and the relationships, the ancient Hebrews and the Roman. So that's what now when us Nandiwani descended from the ancient Israelites and not the modern, because from biblical record we come to see that now that up to 5 of them, 3 of them are Eri, Arodi and they are Eri. So Eri group were the people who left the whole community of Israel when they were in Egypt. They left so early and came down to Igbo land here and settled. There's a research program. It's called the genealogy of the Igbo nation. I traced the Abraham beget Isaac, Isaac. Isaac beget Jacob, that is Jacob. Then Jacob had the 12 tribes of Israel, the 12 sons. So one of them happened to be Gad. It is from the Gad tribe that you have the descendants of Gad. Eri happened to be one of them. Then the children of Eri, the children of Arodi, and the children of Aguleri, all of them that settled in what is called Igbo land today. So I have that very chart. It's separated around Igbo land, beyond Igbo land, even abroad, people rush this. I'm about to produce the second edition of it to really sensitize our people and make them understand that we are not Jews or Israelites by religion, affiliating with the Jewish or Christian religion. We are children of Abraham by birth. Instead of Abraham. Abraham rising, Isaac and Jacob. Jacob is 12 tribes, one of them God. Never came with a place and above God. God were one of them. This is our present here, the occupant of the throne of God. So many are so much, and I have because you have to language very well. Thank you. Remember again, my name is Rabbi Elias, the Hebrew master. Here, Yahweh, Come back. Organization, one or two things. To praise Aguleri.
n'ụzọ ọ bụ na ịma anyị nwere paracetamol chaa n'ụzọ ịpụta ya na gị as one of the cabinet member of ancestral palace of Igbo land, Nidu Kingdom. Can you work here by Nidu Kingdom? Nidu Kingdom. Dalu, Nini Chiru Basingata, I bestow with honors and the titles today. Can you a word of encouragement? Because that's not even an American Amalia. Now, can you wake your word of encouragement here, Baba? I can again. Yamasa, I can again. You know, from Enugu State, open up and down. This woman, no, I don't know. No.
ya onye ọna na ọgwụgwụ a nne mmiri nnọọ nnọọ aishi kita afọ kwunye kita afọ mgbọtụ gara aga fọrị ihe etu ọrụ ka obi adị obi na asa na nne mmiri nnọọ anyị gwara kene n'ọfụfụ osi na gị ụtọ n'isi ake osi na gị ụfọ onwe na sekpụra ya nne mmiri nnọọ nne mmiri nnọọ nne mmiri nnọọ Thank you. Igwe emesi ofufe ọya eme mana ihe ya ajọzi nsọ bụ ewere ala mebie enyi ya ajọ njọ